Igbo anyị ekele unu n'ụbọchị taa ndụ mmiri ndụ azụ onye chiri ya zere asị na mmiri ya tọrọ azụ anwụrụ ya gazielu unu. Aha m bụ Maazị Arinze onye ndu na mmemme taa. Mụ na Maazị Lucky Eke makwa n'ụbọchị taa iwetara unu ihe ilu Igbo ndị a anyị na-akpọ Igbo bụ Igbo. Anyị hụrụ a na-ekele ezigbo enyi m Evangelist Chamberlain Okere, man of grace, onye nwere amara dukwu site na Chineke, bụ onye ọbụ abụ ị na-eme ndị mmadụ obi na-atọ ụtọ, ebe a na-eli ozu, ebe a na-ama akwụkwọ, ebe a na-ekupụta nwa, ị na-agụ egwu dị ụtọ. Ị ga-enyere anyị aka nye anyị aha ndị gị na ha ji eti egwu a ka anyị nwee ike gwa ọha n'ezi ihe ị na-eme. Eji m ohere a na-ekele ezigbo enyi na nwanne m nwoke BNC Construction Services, onye isi ha wụ injinia Chinyaka Fansen aka Owele. Iji arụ ndị mmadụ ụlọ, iji arụ na mbuka, iji arụ ụlọ ebiri obi eru ala. Na ịgbapụ ọsọ n'ụbọchị taa, Maazị Lucky, ndị zitere anyị ilulu taa zitere otu nke kpụkpọ ọkụ n'ọnụ, nke ha si na gbacha awụghị mgba mana ọ wụ onye ejidere. Gbacha awụghị mgba mana ọ wụ onye ejidere. Gịnị ka ilu a pụtara? Ihe ilu a pụtara gbacha awụghị mgba, ọwụ onye ejidere. Ọwụ onye ejidere bụ nke nyere ezigbote nkọwa n'ilu a. Ị ga-ahụ dimkpa nwoke, ọ bụ onye ụkọchukwu, ọ bụ penta, ọ bụ briklia, ọ na-agba ọkada, na-eme ọtụtụ aka ọrụ ndị ọzọ dị iche iche, mana ị gaghị akpọpụta ya $5,000 na akpa. Mana ile anya ebe ahụ nke si na gbacha awụghị mgba mana ahụ bụ ị ga-ahụ nwa okorobịa ma ọ bụ otu onye ihe o ji aka bụ ịgba ọkada, ihe o ji aka bụ ịbụ onye ụkọchukwu ma ọ bụ ịbụ onye na-arụ ụlọ, mana ịkọ ya aka na akpa ịkụpụta $20,000 nke pụtara na gbacha ọ bụghị emere m nke a bụ mkpa ịrụfụtara gịnị, mana onye rụfụtara otu ihe aka ya mma, nke pụtara na gbacha awụghị mgba mana ọwụ onye ejiji. Maazị Lucky, ilulu a ịkọwuru ugbu a ọ dịkwa na bekee, ndị bekee si Jack of all trades, master of none. Ndị bekee ekwuoli ya mara na ọ dị ndị dị otu a, ndị Igbo nyekwu okwu ya hụ n'eziokwu na ọ dị ihe dị otu a dị, ha ewere ilu a wedata ya n'ala Igbo, gbacha wee mgba mana ọ wụ onye ejide. Ya gaziri gị Maazị Lucky. Gazikwere gị nwanne m. Enwere m olileanya na ndị niile nọ n'akụkụ Maazị Lucky Eke ga-awụ ndị maara ihe, n'ihi na ọtụtụ mgbe ọ ga na-ekwu ọ ga na-etinyechi ilulu ndị a n'ụka ha. Ndị isi kpochikwana nwere ike lọghachi ha jụọ ga-ese na-ekwu ime ụmụazụ Jizọs mekwara eme. Emere ya emenu n'oge ya jezicha ha ozizi tu ilulu nke ka nke Pita. Nna anyị kwu ihe ị kwuru taa ọ wara anyị ihe ọwụ n'ihi na achọghị ewu ndị iberibe. Ya nyekwa ha nkọwa, obi eruo ha ala, anya edoo ha. Ndewo. Ibe na Maazị Lucky. Nke a ga-eweta anyị n'ilulu nke abụọ anyị nwere ụbọchị taa, nke si na elelia nwa ite ya agbanyụ ọkụ. Elelia nwa ite ya agbanyụ ọkụ. Maazị nyere anyị aka kọwara ya. N'eziokwu ilu a dị omimi, bakasị akwa abaka na elelia nwa ite ya agbanyụ ọkụ. Echetara m otu nwoke na-arụ ọrụ, ọ bụ injinia na-arụ ọrụ ọkụ eletrik, mana abịala ọtụtụ mgbe ọ dịghị ndị kwere ịdọrọ ndị obodo ahụ ọkụ eletrik na poolu. Ụjọ dị ha n'ihi na poolu ndị ahụ esi ike na ihe ndị ọzọ, mana o nwere nwa obere nwa na-agba ọbara gbanụ bịara arụ ọrụ ahụ, ha akpọọ ya injinia elelia nwa ite ya agbanyụ ọkụ. Ekweta ha na ma nwa obere nwa pụrụ ịrụ ọrụ a ya ezu oke na-enwe ọkụ, mana ndị ha lewere anya gharịpụrụ ha n'ihi otu ihe maọbụ nke ọzọ, n'ihi ụjọ maọbụ nke ọzọ. Mana nwa bụ onye buru akọ na uche ya sị otu ọ na-adị, m ga-egosi aka ọrụ, o wee rụọ ya, obodo enwe ọkụ, ha akpọọ ya injinia elelia nwa ite ya agbanyụ ọkụ.
nke mbụ wụ na eledara ha anya sị eledara gịnị ka ọ ha na-emekwa, anya gịnị ka ọ gịnị ka o ga-eme. nwere ike ime gịnị ka o nwere Onye ike bụ nna ime ya? onye bụ nna ya ebe ọ na-ejighị ụgbọala o jighị jipu bịa ele otu ọ ga-esi rụọ ọhịa mana ihe ọ rụrụ hụrụ ha n'anya ndị obodo ahụ jiri aka ha gụwa ya injinia eleli ya nwunye ya gba ọnyụ ọkụ Igbo unu anụna ka ahụ site n'aka Maazị Lucky Eke. Maazị Lucky Eke bụ nwafọ Igbo nke si na Ngọmala, Imo State Local Government Area of Imo State. Anyị ekelenu ndị nọnyere anyị n'ụbọchị taa iji kọwakwa aha mbụ Maazị Arinze akwụmonye Ngọmala site na Chineke. Achọrọ m iji ohere a kelee nwaada ihe dị ndụ. Nwaada ihe dị ndụ na ọ dịghị ihe ọbụla m ga-ekwughara ikele gị n'emume a n'ihi na gị onwe gị ndị bekee na-asị mentọ ka m lewere anya sị ka m nwike nyekwa aka na mpekele ma ọ site n'akụkụ kem iji nyekwara asụsụ Igbo aka ka ọ bụrụ ihe na-aga aga. Chineke agamikwa n'ebere kpọfụta Maazị Lucky Eke onye na-enyere anyị aka site na mgbe ruo na mgbe. Ana m elefu anya ezigbo enyi m a na-akpọ injinia Ọvụma Prince Ugo na-ere electricals na Ọkpala. n'eziokwu ọ na-agbalị ọ na-agbalị ọfụma. Ọkwa onye ọzọ anyị ga-enwe ohere ịgbabata otu ụbọchị ibe anyị n'anya aka kọwatụ ilulu ndụ a. Igbo bụ Igbo, ekele m unu ebe inwe ohere dum ole ihe anyị na-eme taa ya dịrị unu na ma ya gajiere unu ka onye echiri ya zere. Maazị Lucky nwere okwu ikpeazụ kwesịrị ichegwa ndị aka. N'eziokwu Igbo wụ Igbo ya gaziere anyị o onye riwe ya cheta nwanne ya o biko cheta Maazị Arinze o otu a ka ọ dị na-eke na orie n'afọ na nkwọ ka ọ dịrị anyị na mma. Ndewo, ya gazie.